subscribe Chief Imo Comedy. Chief Imo channel, YouTube channel, Bebano, Cheba, Chewe. Ngungu na ya na-eme na nwaanyị a na-akpọ Mama Uju chọọ ka m gaji nye Madam Rose na lekwe ihe na-eme no ndị m ke m kpebiri n'onwe m ihe ọbụla ga-eme m nga mkpọrọ nwanne asị m na-achọzikwa m na ndụ m ọzọ ma o wepụgokwa aka m na ya na ọkwa nwaanyị abịa ọwụkwa na nwaanyị a kwere ka m bịa dinye na ọkwa na m gafe ọsọ nwaanyị a wee dinakwa ya na onye nwaanyị achọ ka m mee nna lekwedị n'ihe ahụ nwaanyị nke anyị ọchụ ke Madam Rose na-ekwu okwu ya ke ma na ọ dị ibu ahụ ebe a ke ma ke m na gị abụọ m ọ bụrụla ọkụ ebe niile na ọwụkwa gị na ndị eso makwa ịbụkwa ndị a nwanne wepụkwa uche gị na ha ọwụkwa gị na ndị eso wara na gbang inu ya gwara iso nya bịakwala bie nso gwa so asa anyị nọrọ maịl gị nọrọ maịl m nwa nọrọ maịl anọ ngakwala nwa gị bịa m nda anyoko derepe otofo owara na bom omuri ne metri sundu mo gburu chine ko progoko ofo promo owu ebele mo nu ele hi ne ti ka ihe jiri ka wara na agbangu ameke na aja obere ka mbawra ga saga ari proso osisi owula nwere mkpụrụ n'ime ya dawle gunso na ha gori ka magnet awati proso nesi mama ga na afọ gangwa form onwa gisa am nri mo do tigam n'ime nsogbu o ge ko no wa ga na chigunu abi gaje mo ko se hi na ko mpeteri e ko ga shisha ahụ ka zuzo pom no me ara aga na ara mkpụrụ osisi so ga na me hai oye mu na okwu zero shawla nwere mkpụrụ zere mkpụrụ osisi ọwụla nwere mkpụrụ n'ime anya ọkụ igiri gwaji nwa agbụgbụ ma nwere ọjọọ mere nwe o amụgbụkwala m na nwa o ị na-arakwa mkpụrụ osisi ndị mbụ rara mkpụrụ osisi rakwa agụ ka ọkụ epere ala na rakwa agụ ka nga arịra epere ọ na-anụkwanụ ga-anụ maka Chineke ọ na-egbugụ n'ime ụlọ o ejikwala nwa amụji samoyi ịmụ amụji ebe niile m nọ ga na-ekwute ihe ọwụmụ na-enye nwa ọchị na-enye nwa ele obiligwe nụrụkwuo afọ ọwụ m ọwụdụkwa m arakọkwarara mụ na obiligwe Ujunwa nne Ezinne dịrị iritere n'ịgba mbọ ịhụ na ị gasara m ezinụlọ nye ezinụlọ nwụsa ha kịta obi adịghị mma kedu ihe ọ bụ nna gị mu ịhụrụ ma gị ma nwaanyị ga nna gị mu
Shiki na maka biama age mụọ nwanne gị nwoke nwụrụ anwụ nwụrụ otu mkpụrụ nwa naanị gaa chọshọpụrụ otu mkpụrụ nwa ị na-wụrecha ihe niile masị gị biama age mkpụrụ nwa nwa ọbara eji n'ụlọ anyị nwa bụ ụmụ gị shaga ga-eme Maria ga ahụ na Jesu ga ashịhụ gị nye gbala nwanne gị nwoke aka mụọ na ya nwa Uju nwa Jesu mere gebere. Maria nye na gaka. Jesu mere gebere. Maria nye na gaka. Uju nwa si Jesu mere gebere. Maria nye na gaka. Le manya wu onye ụka. Ana m eje ụka, ana na mama ka eche mmat. O nweghị ga-emekwa ka n'okwukwe. Okwukwe m siri ike n'ebe Chineke nọ. Sikwa ike n'ebe nke obodo anyị nọ. Ọ wụrụ mara ijekwugo Uju nwa. Agaghị m eme ihe ọbụla n'ebe nọ. Ịchọ nwa, aha na nwa na-agụgụ na-agụsighị ike. Ọ bụrụ na nwa na-agụgụ nke amaghị agụ, kpagharịba, jee ori udo. Jee nwe eke jekwu agbazi chọọ ụmụ okorobịa juru nga ahụ mmụọ ole ị chọrọ ịmụsị ya kuru lataba mara ụmụ ọmụnwa ọ gaghị awụ ebe nzụrụ ahịa mama ga-amụhụ nwa ahụ onwe ikeshi amụ aka akpabala gị onwe ikeshi amụ aka ọrịa ihe ejiri eme na gị ị ga-amụrịrị nwa ahụ mechọrọ ya ma ịchọhụ ya ị hụrụ nwa ahụ Maria nye na gị aka Maria na Jesu achịhụ gakpụmana nwaanyị nwanne gị nwoke ime ọmụ ana nwanne gị nwoke ime ekwu ya gbalaga ndị ekwuchiri ekwucha Oja anọdụ anyị n'ime ọsọ amadị m onye ewu anaghị m anọ mkpụrụ ọbara nwa m tara ahụhụ kpọọ nga gasị ga-ala ala m ya n'iyi onwedị onye nọ n'ala nọ mmala mba onye na-amadị onye iwu onye eliri n'ala maka Chukwu iwe ezigbo mmadụ ga-anọ kama n'ihe mere na onwo ọkwa mmadụ nke polisi biko otu ahịhịa ka m chọrọ ịyọ ya ejela aka polisi azụrụ anyị nwa biko ya gara ewepụta aka chọọchị aka polisi ya wepụ ya ya were aka chọọchị biko zụọ na anyị nwa biko dịka ihe anyị kpakwara na mbụ biko ọ na-akala ya oche ụlọ o mere ji na ndụmọdụ eme ya ọ ga-amụta mụta oche nne ha na-eme o mechara mụta na-akụzikwu ya ọ na-amụta sọ ọzọ dịka ibi ya nwụrụ ego ọ bụ isi m ga-enye m ekwule kwara na agba echegarala m ọnụ n'ụka ego ọ bụ ihe m na ya kpara ama akpọ gị ahụ fri ọwụ ya mụ mmekwere shems ego ọwụ na ego anọdụ nga gba nkịtị eme mbịa n'ụlọ eme mbịa anya ọkụ ngwanụ o izu ọma m na-agbadokwa anya o kamakwa ahụ ekwele ka nne gị kpacharakwa anya gị anya ọkụ kpachara anya gị m na-ekwu ka ego etiga wule ọnụ iwe erie blanda fools Why dị sharpụ bụ ezigbo ọrụ na village a iwepụta anya gị nyụgharịa anyị mata sọ ọrụ na village a leni ya lekwa ego otu na ugbo ya nwetara ọrụ ga na-eme ọrụ na akwụkwọ ọrụ anyị ga-ewere ọrụ ka enwe ha ọrụ nọrọ mma anyị were ọrụ na ugbo anyị erijuo ahụ mana anyị ga-akpachapụ anya ka anyị ji ọrụ a rijuo afọ akpuchi maka ịmasa ụmụ akpuchi o nwere nna eche ọhịa mere iji akpọga m akpuchi gee ntị o nwere nna eche ịhụrụ nwaanyị asha ebe abụọ ijiri nwaanyị a anyị ga na-erite ego nwaanyị a ga na-eburu ọrụ na-abịa anyị na-efinishi ya nwa bụ mkpaghachi abala gị na ọrụ nọ gbawala ọrụ anyị ihe a bụzi ọrụ anyị ga na-arụ mgbe ọbụla mana o nwere nna echụta akara mbunye gị uche kpọọ m afa m akpa uche ya bụ ebunye gị uche
iwu ya abalị madam iri shapụ buru ọrụ na-abịa buru ọrụ ọ na-eji ọrụ a gbaa baik na vileji a Gịnị? Ijikwa ahụ? Ọsọ m ejikwa ahụ ka ọnwụ. Asa dị onye na-ejide ahụ nke ọgwụ Chineke kpụkwa n'ọkụ. Ele ihe ịmụ anya eme ụmụachi begoro ahụ Chineke gị mụrụ anya na-eme ihe. Igide ala nwa ahapụ mma maka ka o zi ike. Ekefesịrị m ha ebe mmadụ anọ m ebe ụmụachi na-eti abụrụ nchi wote kushiro samba na ma mote abrashi gafete ote ga woro amamio ne fere ka isisi o fere ga ebe na kariara no mulo otisa na ana mo tete no mo tena afre wote tuni shi do otisa na achi baji ni mi hem nse mbia bia no shi tu zo abai ga ngwa mbeba kwa di wewu ma nwa na mem darot ngala la bu lash wewu jishima eso asiga jebe ebwe kalawa ari tama ngo jishima ngwa ni ma like ala ngam do ro bo ise like wala Blekwala. Anyoko. See like wala. Slow. I like it. Akan mesan na bali ma. Gira mbo. Ako kanda. Ika chana school. Igeshi na kanda baga na pono nulo. Opugo ma afano de na gida dafo. Ai, tipo. Chima ogene kamere kio. Chimo yeno mo wanke mo. Chimo yeno mo wanke mo. Ele mere chimo babiko. Nkemi. Ana me bere chima kwa wabo. Ana ma jo chire ko gini kamero chire apumu. Oji rocho ge kamu wanke mocho yije muwa. Ena muku ti mowa.
Aku ịma na enweghị ihe ọjọọ mere ma m na-agba ọgọ. Ebighị m ndụ ọjọọ. Ọgụ a mere m ihe nji bụrụ nwaanyị n'ụbọchị taa. Enweghị ihe ọjọọ. Ọ gịnị ka m mere Jehova? Ọ gịnị ka m mere Chineke o ji hapụ m? Ọ gịnị ka m mere? Jụọrọ n'ụmụ ya ọ gịnị ka m mere? Ajụjụ ndị a niile adịkwa na mkpakọta. Ọ dịghị mkpa. Oge mgbe Chukwu bụ ole? Oge ya otu o si eche abụghị otu anyị si eche. Otu Chukwu si eche ọ bụghị otu aka mmadụ si eche. Ka anyị nwere Chineke ndidi. Oge rue ọ ga-emekwe na anyị nwoke ya n'ahụ. Ebezina. Cheta na ahụrụ gị n'anya. Cheta na ahụrụ gị n'anya. Ma ị mụrụ nwa ma ị mụrụ nwa. Ahụrụ gị n'anya. Chibunye m nwa m. Chibunye m nwa nke m. Nye m nwa ga. Na-abịaruola. Nọ, o nwere ihe m ga-emere unu? Daru, o nwere ọtụtụ otu ị ga-esi nyapara anyị aka. Anyị nọ nwaanyị mụtara na otu anyị si nyere anyị aka. Mmanwụ aka anyị kụ aka akụghachi aka anyị. Ahụ ya? Ọ bụ eziokwu. Ele otu ọkwa ndị ga-akwụ onye na-anọga m anọga. Ihe anyị chọrọ ịgwa gị ntụ ọzọ na ya ọka mma ka anyị bara eme aba n'ime ụlọ Mmadụ nọ nga, mehụ onye ọzọ nọ nga, mmadụ anọga m anọga. Daroz asị m ihe arụ ya ga-aba n'ime ụlọ ọtọ maka ịnọ ebele ekpo ya ka ahụ m ka anyị ba n'ime ụlọ Ya wụ anyị abaghị ime ụyọ jee kwuo ihe ahụ. Ekwa ekwuo ya nke ọ ga-abụ. Ndị anyị ọkara ya n'ihi anyị bụ ime ya okwu ịchọ ntị ọzọ ya Ngwana m nsogbu anụ. Jide. Ụmụ okorobịa abụọ ndị chọtara gwara nga. Si ahụ nwere ihe m chọrọ ịgwa m. Masị ha kwuo ya nga ha ajụ. Ọ hụ njide mmadụ niile si gị bịa bịa ṅụrụ ntakịrị n'ihe ọwụ ha chọrọ ịgwa. Ọ na-ara ahụ ya arawa ahụ. Mbakwuo onye n'ọwụ. Ihe masị nwaanyị iwe ezigbo nwaanyị ọ ga-eme na ihe a chọrọ ịba gị ịga tụgharị iwe uche. O nweghị ihe o mere nwanne m nwaanyị ọ dị ka nwanne m nwaanyị iwaala amaghị arị ezigbo mma mmanụ nsogbu anụ Ọ ka mma nga ya precious ọ ga-arụ ụkwachi ma gbara na-ekwuga ma ahụ ihe ọwụ ụmụ okorobịa chọrọ gị gaga enwere ihe gbasara mmasị ụmụ okorobịa chọrọ gị mana chọọ na-ara ya arawa olee otu m ga-esichara m bịa mkpọrọ ha baa n'ime ụlọ ga kpọrọ n'ụmụ oge a n'ime ụyọ na m na-ekwu onye m kwuru chọrọ ikwu ihe m kwuru chọrọ gị amamcha achọ ọmamara m chachọ ka ga kpọrọ n'ụmụ n'ime ụyọ m na-ekwuchazi ebe ụmụ ala ma gaa gaa ebe kpọma biko na-ekpekpe m ekwela kpọkọ nweghị ihe mere ọ dị otu ịgbakwa ụmụ okorobịa na na-akpa n'ụlọ gaa ọma anya ọkụ ị ga ole riote eleghị ije akpa n'ije eleghị ya na-akpa ikpirikpa azụ ndị mgbe mmiri ikpirikpa azụ kpakpa agụ ka azụ ha kpasịkwa agụ ka nga akpasịrị azụ ugboro ka m gwara gị sị gị ihe ọla gbasara mkpụrụ ya bịa bịa bịa
n'afọ gị kọọla m nụ ijiri mụbụ m n'ọnwa kwambọ ga amụsị na ya dị ka ahụdọ nke n'anya ọkwa mbọ ga amụsị na ya dị ka ahụdọ Chineke ga-agbago ọkụ n'ụlọ do All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God